Ọhaneze ekene m unu n'anya unu afọ ife onyonyo dị ebe a. Ihe awụ ife onyonyo nwata nwaanyị nwoke zitere ego ka ọ bịa fụ ya n'ebe ọ nọ. Ya nwata nwaanyị were ego rie, gwa ya nwata nwoke na enwe anaghị abịa. Agwana m ndị mmadụ sị, ọ bụrụ na gị na nwoke kwuo okwu, nwoke ahụ enye gị ego sị gị na gị bịa mezuo ihe gị na ya kwuru, gụọ na onwe gị sị ka ịrịọ nwoke ahụ gaghị, ọ ga-enyekwe gị nsogbu maka na ọwụghị onye ọwụna ka ị eme ya bụ ife na afri. Nwata nwaanyị a ọnụ na-ene anya, nwoke zitere ya ego si ya bịa afụ ya ebe ọ nọ. Ya nwata nwaanyị were ego kpachie. Nke nwoke akpọọ ya n'ekwentị gwa ya si ya ọ bụrụ na ọ naghị abịa ya ezighachikwara ya ego ya azụ. Nke nwaanyị si na ọ naghị ezighachitere ya ego and na ọ naghị abịa. Nke nwoke gwa ya si ya ọ bụrụ na o zighachitere ya ego ahụ na anyị ga-agakwa mee ya ihe ọwụna masịrị ya nọ. Nwata nwaanyị ọnụ na-ene anya ebe a ya na enyi ya nwaanyị si nwoke na ọ mara ebe ọwụ na ọ na-aga ya gaba na onwe ha believe na anything spiritual na onwe ha ike dị n'ịmụ ihe ndị ahụ. Nke nwoke wee sị ha na nsogbu adịghị. Nke nwoke wee gabara onwe ya. O kweghị izu o meghe ọnwa na ihe ya wụ ihe pụtaziri. Unu n'anya unu afụ ka ahụ nwata nwaanyị a dị, unu afụ ihe gbakasịrị ya n'ahụ. Unu afụgo ihe gbakasịrị ya n'ahụ. Enyi ya nwaanyị ahụ na-akwakarị ya sinsi ahụ ọkwa o jewara na ụdị ahụ dị mma. Onye nke enyeziri ego nazi asọfa ya wụ ife ife jọgburu onwe ya ka ọ bụ. Ife jọgburu onwe ya ka ọ bụ maka na mmadụ ya na-akwakarị go mee ife do na mee ife do no a o nwezi ihe pụtara na ya wụ onye agbụwala ọsọ gụnwa na onwe ga-atawa ahụ dị na ya nọ. Ya ka m ji agwa ndị mmadụ, gị na nwoke na-emekọ ife, gụda nwoke na-emekọ ife, uche gị adịghị ọfụma maka na ọwụghị onye ọbụla ka ị ga-eri ego ya. Na Afrịka m na-agwa gị, ọ bụghị onye ọbụla ka ị ga-eri ego ya. Na Afrịka m wawasị akpọnu na-agwa gị maka na afụna m ọtụtụ ụdị ife dị otu a mere. Mana ha na-ekwu ya oge ụfọdụ ndị mmadụ a na-ewe ya asị na onweghị ife ọwụ, o nwekwara ife ọwụ. Ọkwaghị ụdị obi nwere ka onye ọzọ nwere. Ọkwaghị ụdị obi nwere ka onye ọzọ nwere ka m na-agwa gị maka na mmadụ wepụtara nnukwu ego nye ego sị gị na gị bịa afụ ya ka unu na-abụ mee ihe unu kpara nkata maka ya nọ. Ị bịazie sị na ị naghị abịazi maka na ego abana gị aka. Iche na ọ ya awụ iri the money na free. Ọ bụghị onye ọbụla iriri ego ka ị ya na free. Onwe onye ya awụ iri ego ya tata. Echi niile ị na-anụ ụda ya ka m na-agwakwa gị. Echi niile ị na-anụ ụda ya. Unu na-asa anya na mmiri maka na ife mere onye a ka ya emekwa onye ọzọ echi. Ife mere nwata nwaanyị a ka ya emekwa onye ọzọ echi ka m na-agwa unu. Ekenekwa m unu.